ndị be anyị nọ unu dị na elekshọn a na-abịanụ bụ maka Buhari na Atiku ọ maka obodo anyị bụ Naịjirịa na ịnwa ndị bi n'ime enu narị 36 gara aga obodo a enwego ụdị ogbugbu n'imebisi ife afụnuro enwego ụbịam afụnuro ndị na-amara ebe nri ga-esi bịa kịta erika ụmụaka na-anọrọ n'ụlọ akwụkwọ kacha enwego ndị na-enwere ọrụ afụnuro ụgwọ eji obodo eji nụrụ ya ama na onye ọbụla ga na-asị na ọ na-esi ike ije tụ vootu ma nsogbu si enu mana biko ana m ayị unu na ọ ga-aka njọ ma enwekwa arị n'ọzọ n'aka nwoke a obodo Naijiria ama adịzi so ana m ayị onye ọbụla ka onye ọbụla gbaa mbọ pụọ tụọ vootu chekwaa vootu fa Atiku ka obodo anyị wee gaakwa n'iru ọzọ.